ala niile gbara nwere onye njem campaign ebe a this ala area nwere about 4 camps in Ụgbọ bọsị anyị ji liberate Ụgbọ ọ na-agba ya the war of Ụgbọ agbala egbe for more than 6 hours iji wee chụpụ ụmụaka ebe fa si ebute egbe fa ji so chụpụ ụmụaka Ọsụmohu ebe fa niile ibe niile afa kpọrọ ya n'ọdị Mother Valley maka enwere nnukwute ndagwurugwu valley dị ebe a aja ebe a zụọ jikọnyezi afa nwesị ma CCTV baji ama ma ọ nwere onye na-abịa nwesị ife ụmụaka adọbegara explosive devices itinye ụkwụ na-amị ejede ebe ọtụtụ oge ije ebe ọ mee explode fa na-protect ebe valley fa pụtazi efe atọrọ mmadụ efe ego iseke n'ilu mbọsị Ọsụmohu atịgara anyị kwesịrị campment military police ndị agụ na-eche mba n'ife niile around these areas iwe na-achụfa na 2022 ka anyị declare amnesty ọ bụrụ na ichegharịa wepụta egbe gị si n'ọfịa pụta na mmadụ adị ebi n'ime ọfịa anyị enye gị ọzụzụ zụgharịa anyị agụ na-eche mba bụ Anambra vigilante service Operation Udo ga-achị bụ joint task force Udo ga-achị may include army, police, civil defense, navy, DSS, agụ na-eche mba so dịkwa na-akpa ndị aka odo ndị SASA anti-touting. Now, I'm going to our able governor, God of Anambra State, because you're not there. Chalengwa Mbafo. I'm going the towns of Biafra, Anambra State. Watch and Biafra is happy, rejoicing. And many of them are also because of in the name of Nana Zologo freedom. Onye na-azọ ọlụgo freedom bịa na village gị chụfusie unu niile ọkụpa ya jide a lot of ndị igwe be anyị chụfusie fama ndị egbu. Do you understand me? Then mpụta na-ekwu okwu somebody anọ na conversation ma ọ bụ na impulse si na mbụ sabo. Do you understand me? Na mbụ Franny brother na mbụ agent of you na ọ dị ka soro udo enweghị ife ọ chọrọ mụ. Let me tell you something o. Oh no, away from insecurity level on a Southeast here, you got support to be there. Challenge one bar for. Do you understand what I'm saying? Yacho bonyo bonano na Anambra State in terrørizing community na Anambra. Yacho bonya afu to CBK. My concern na Anambra State is secure if I life and the property. Every other thing we follow. So that side of insecurity, you cannot support the challenge on Biafra. Like follow me. No problem. You bomb Franny problem, no problem. And I'm center. I don't know what inch. You understand me? When you go patalo like this, or not to nyash. No upon the Franny, no whatever not Juno. Only with the leaky is only a bomb malana. Mokwana konye de EPM. Charles Cholu double Chalengwa Mbafo, governor of Anambra City, Potala. Wamona again about 99.999% of Undini age the terrorizer and Bobo Waki Bobai. Poteban was soon that I agree with him because of what is on ground. Governor Kobu only information on way. Talk more of Mwabu just a common man. Bagan I agree with Charles. Because of this kind of camp, so many of us we are aware. No more gonna na Southeast. Mana company enough and about developers in fiğhtiňg where they be a can. These people are buying our people, not paying our people. How about putting off your book? What the news of doing? Actually, I'm on the front, and only one who cook on my emboss on our quality. That if I'm not supporting and get me that these people are coming, one no one are coming anywhere.
go to Imo State side Igwe ebe gentle na this banza na say no update reaching me now. Go to those areas. Just open if you can damn me where that side though. Go to that area, get again for how calm that is so good. Manana going on the Fulani. One no way enjoy by Igbo only. We quite can the Fulani chop na village. Village again one of guys. Village junior one of boys. You want a village junior one if I about youth. Who suppose on a village game youth organization. In case of some issue, an all meeting. People say, Obiabonya will not work on a campo up with pianos. One more, only kiss holy, a bomberland. Putana bag, singing when a call upon on the Fulani be an up on the buy, put motor for Pupu emotion at the possible. And the worst thing in a magazine, I can't just see more operating happen as a would village or ransom. Nanda Amani Musu, when you book a threatening here. I'm happy that just so no chunda bomba to bomba. Inside half one, I choose if I'm aware of that. But to this one, I'm put a bar, I'm within the Google. Stars need a tightening, but in and down on a space. Young one, and when you face single space. Obo no meka ka oyeji we chigata azu na November ya chigata azu chupanda chusife pike game peace na Anambra State, and other governors of Southeast should also tighten their seat belt. Umunne mu na gana abo wo telo kafa na konsulai woro freedom of anazo isi na fanazo freedom tolu nwanne we ya blood the leader they are no n'ime ofia we na terrorize ani. When I put out going on the Fulani, 80% or 90% of it happening in Fulani today. That those campaigns enough. The carbon kefapol half out. Who man they just signed the between Imo State in Anambra. Means enough. We do side. We put us on side Igbo. Look at if a man arrive. Look at if a man is second. Ndani no foreigners in across to the havoc. Manana achieving freedom. And I support to abnormality. Now support to unusual. Now support to our the name of freedom. Obrigado to against only non Igbo today in Igbo na chena freedom Gabian on our way. You are just deceiving yourself because I got Kwajuku very soon. Bet me, go and write it down. As soon as it ain't Buebana Arena Igbo sitting as of freedom, he got that one day. And the chef okay. You need a lot of Becafano. Yamafa, Uwe Fabu. Uwe Fabu, Jana and Ganina on a Southeast man Nigeria. Give you your boys here and Atari Nadia. Nobody send you. Osaka ga akpara ga chuko oyi. Papa ga mo na ga mam jade so. Because we onye tere oka ebe ife na cause bụ havoc. Ọ bụ nunu na eme ofuma ndị Igbo anyị na complain na Igbo suppose ri chu oyi ma ọ bụ riri nunu na achụ ndị Fulani ya unu na-ekwu maka fa. Unu na cause the 90% of the problem. Onwe ga eziokwu ka ime ike dị free. We for chance so na this insecurity ga support video to the end. Or warrant na meji page ma. When I advocate for it, when you Makanya which I don't want we do it. Natural buy if I need peace.